Ọ bụrụ na nwa bekee i were AI eme ọnụ, o kwesịrị ka onye Igbo jiri afa na-epo nga. Isiokwu m n'ụbọchị nke taa bụ nchi taa ma nchi ataghị, na ọ na-ewe nchi iwe. Biko, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ihe m na-asụ wụ Igbo, ihe m kwuru asụ Igbo wụlụ izu ka mma na nneji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ! Ekelere m ọha eze, ekelere m ndị nze ma ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Nchi taa ma nchi ataghị, na ọ na-ewe nchi iwe. Otu ihe ọma ndị n'ime omenala Igbo bụ la ihe ala Igbo na-achọ bụ ka mmadụ kwete na ọkwụrụ kwesịrị ịmịrị ya mịara nwunye di ya, ka mmadụ mata na ọ bụrụ na ụmụnna jiri eche ihe eji erite ihe na iro na-alatu. Mana otu ihe ndị Igbo chọpụtara na omenala ndị ọcha bụ la omenala ndị ọcha bụ maka mmadụ ịkpa ụka ya, mmadụ iche echiche ya na ezinụlọ nke ya nwa, maka ndị wetakwere ya kọwara anyị nọọ n'ishilishi lọsọ eluigwe lọọla ishilishi. Mana ndị Igbo kweterela nọ mmadụ bụ ụtọ ụwa, na ọ bụrụ na mmadụ dịrị na onye nwere mmadụ ka onye nwere ego. Nwanne mmadụ, mata that na you are your ancestors. Ọ bụrụ na mmadụ chọ ịhụ ndị ichie, o legha anya na ahụ ma ọ mataghị ndị ebe isiri abịa. Nwanne, ifuru efu. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Anyị sị Igbo bụ Igbo. Ọ bụrụ na nchi taa ma nchi ataghị, maka nchi shi ọ bụ ala Igbo, ala eze, ọ ga-adịrị Igbo la mma. Olokoro n'ozuzu Igbo.